Amara na mana Maazị Ụzọndụ bụ emere ka nwa mma Nneka bụ Ifeyinwa ghara ịmụ nwa. Nna anụ ọkpọ Eziokwu. Isi n'ụlọ. Okwu eziokwu. Nachi na nwoke bụ ezigbo mmadụ. Ezigbo mmadụ gịnị? Ife ọ na-eme nsọ nche na ezigbo mmadụ. Chiamaka ka onye kọrọ. Isi onye kọrọ. Anụ ka mma m na mma Oliakụ na-akọ ya na be anyị. Nsị na ụnụ pụtakwa na m ga-agwa ụnụ. Biko ka anyị kpọọ ọga anyị na-akpọ na nne m si nsị efere bifo ọ bata.